Odogwu Ezechimeremeze Alụsị ego na Dallas alụsị ego ndị Igbo niile alụsị ego na-egbu ọma alụsị ego ndị Igbo niile na-eme ife oji bụrụ Odogwu asị na Odogwu abụrụ gaghị na-ewu o ji abụ ma onye chọọ ife onye melu n'elu ụwa anyị nọ n'ime ya nọ ya ka o ji abụ Odogwu n'elu ụwa ezi onye anyị na-ekwu maka ya nụ Chief Nze Onyekwere Larry Philip Okeke Ezechimeremeze nke izizi n'Egbu Ọma Ancient Kingdom nke dị n'Oguta Local Government n'Imo State nọ ya bụ ọkasị akasị n'Egbu Ọma niile nụ mụnwa bụ obere agụ nọsịra nwa Egbu Ọma mụnwa ma azụkwa maka na ọnọdụ ga-adị adị egbe mma wee gala isi n'obu ugo bụ eze nnụnụ anya furu ugo ya ọrụ ugo maka na adị afụ ugo kwada mkpa anyị jee Odogwu bụ Odogwu nụ ụmụnne na Odogwu bụ Odogwu n'ife onye emelụ n'ụwa ka o ji abụ Odogwu n'elu ụwa na-ada malụ ụwa aka Chief Nze Onyekwere Larry Philip Okeke Ezechimeremeze nke izizi n'Egbu Ọma ezi nwanne m bilio omenka fụrụ anya n'ọbụghị bụ kalịsịa onye ma n'ọbịa bụ kalịsịa ya gosi anyị ife o jiri kalịsịzie Ezechimeremeze nọ ya bụ kalịsịa n'Egbu Ọma onye na-ekpebe ekpelu m ya ndị Igbo na-atụ n'ilu n'ofu onye sielu ọla n'ọla ga-erichanụ ma ọla sielu ofu onye ọma richanụ osiri nri zuru ọra ọnụ n'ọbịa bụ ofu onye siri nri nyiri ọra nricha n'Egbu Ọma Ancient Kingdom Ezechimeremeze onye ka Chukwu dị na-arụ Ezechimeremeze n'ojigo ego ya wee lụọ ọkụ Egbu Ọma nke a na-eme ugboro abụọ o bupụtara ego ya wee lụọ ọkụ Egbu Ọma niile nụ millions ka o bupụtara wee dozie ọkụ Egbu Ọma be anyị nụ ife na-eme ka ndị Egbu Ọma malụ bụ na ọkụ Chimeremeze lụrụ na ọ na-ewube ogbenye ewube ọgaranya ndị Egbu Ọma ka anyị nwee n'ugwu ebe ọ nọ maka na ọ bụ ngozi Chukwu nyere Egbu Ọma kọmpini bụrụ kọmpini o wepụtara n'Egbu Ọma be anyị nụ ndị ọ na-akwụ ụgwọ ka arụ ndị ọ na-enyere aka akakwa arụ n'Egbu Ọma Ezechimeremeze ofu nwa Chukwu ji gozie Egbu Ọma akụrụ na amalụ onye kpalịa na Chimeremeze ruru ụnọ ofu nwa na-eche ọdịmma obodo ya n'elu ụwa nụ Chukwu ga-agozi gị kalịsịa Ezechimeremeze butere kọmpani Ezechimeremeze bred bụ ọkasị mma n'Egbu Ọma ka o butere ya
ya na Ezechimeremeze tebụl wọta ọkasị mmadụ na mmiri eji eme mmemme. O butere kọmpani n'egwu ọma iji wee nyere obodo aka. Ndị ọrụ nọ na kọmpani a akarị. Ife na-eme ka ndị egwu ọma malụ na Ezechimeremeze ya na ndị egwu ọma agbago ndụ na egwu m bụ egwu amụma. Egwu onye amụma ka m na-etinye. Egwu onye amụma ka m na-eti n'ụwa niile. Ife nji asị na Chimeremeze na ndị egwu ọma agbago ndụ. Ọ ndụmọdụ ka m na-enye ndị egwu ọma maka ndị na-ebu Chimeremeze agha. Na-enwego oge Chimeremeze butelu rice wee ka egwu ọma niile rice gbara ụlọ niile nke bụ na ọ bụrụ na gị nwa bụ onye riri ya mbụ rice na ikwu n'ibe gị lili ya, ọ bụrụ na ilili ya nwanne gị lili ya ya ka ndị eme ka ndị egwu ọma mara na Ezechimeremeze na ya na ndị egwu ọma agbagokwa ndụ maka onye na-echere ya echiche ọjọọ maka back to sender. Ife nji ekwu ya mbokwu bụ na mgbe ụfọdụ ọ bụrụ onye akpọrọ afa wee kpụọ alụsị ka alụsị na-ebu ụzọ egbu. Mgbe ụfọdụ na-agba akpụ alụsị chigbu mmadụ o bido n'ikwu na ibe ma o bido na nwanne. Ndụmọdụ m na-enye ndị egwu ọma bụ na Chimeremeze na ya na ndị egwu ọma agbago ndụ maka na ọkụ ọ rụrụ n'egwu ọma ọ na-ewu na be ọgaranya na-ewu na be nwa ogbenye. Rice Chimeremeze bunyere ndị egwu ọma ọ bụrụ na iriri ya ikwu na ibe gị erigi ya. Ọ bụrụ na iribere rice Chimeremeze nwanne gị erigi ya. Ya ka m ji ajụ ndị egwu ọma agụ n'one ka mmadụ ga-egbu wee zie ogbu agụ. Enwekwala ife m ji ajụ Odogwu gosi ife ibulu Odogwu. Odogwu ibulu Odogwu gosi ife ibulu Odogwu. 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 Ezechimeremeze. Ọ na-eme ife ibulu Odogwu. Ezechimeremeze. Ọ na-eme ife ibulu Odogwu. Alụsị ego na-ata alasị. Ọ na-eme ife ibulu Odogwu. Alụsị ego dị Igbo niile. Ọ na-eme ife ibulu Odogwu. Alụsị ego na-egwu ọma. Ọ na-eme ife ibulu Odogwu. Alụsị ego dị Igbo niile. Ọ na-eme ife ibulu Odogwu. Ife na-agba ndị egwu ọma be anyị onye ife ọma adị agba ife ọma mgba n'elu ụwa. O nwere uche ga-aghọta ebe nsi abịa. Onye ọbụla afụla ife ọma ya biko goliela ife ọma na onye goliela ife ọma eluo ya aka nụ. Igoliela ife ọma ga-elube gị. Ụmụnne m na-adị agba ife ọma mgba ebe nwa siri dị ụwa biko ya yirinu. Ajụjụ na-ajụ ụmụ ụwa bụ onye kọlụ ji n'ala ụbọchị ịkọlụ ya mbụ ji n'ala ofu ji ka ịkọlụ n'ala ijezie ka i buru ya mbụ ji ọ bụrụzie na ya mbụ ji agbaghị ịtọ maọbụ ịnọ ị ga-eso maka na ofu ji ka ịkọlụ n'ala
wee sizie n'ofu ji ka ị ga-egburu ka ị ga-egbukọta fa ncha. Onwe oluche ga-agọta ife m na-ekwu maka na egwu anyị bụ ilu. Anyị jee ife nna gwa ụmụ ụwa onye mmife ịma mmenwu nwanne m biko kwanyela ya ugwu m na gbuolu mmọnwa na ọmatinwu ka ọnwa gbuolu mmọnwa na ịmati na-ata ka ọnwa ife onye kalili gị biko onye ya ugwu ife onye mele ife ịma na ịma mmenwu ezi oyi m biko kwanyela ya ugwu n'obegbu ndụmọdụ ka obere agụ nọsịra nwa egbu ọma ji bịazie enu. Apụtala m ụwa na-anụ na onye nwere ego na-eme ife sọlịa ọ ga-afụchi Ezechimeremeze gbanwozie ya bụ ajụjụ obere agụ na-ajụzi. Ọkpọ ndị Igbo na-atụ n'ilu na onye nwere ego nọ na-eme ife sọlịa. Mgbe na-asị Ezechimeremeze nwanne m mebe ife sọlụ gị na onye nwere ego nọ na-eme ife sọlịa. Ezechimeremeze melụbụ ife sọlụ gị. Ezechimeremeze mebe ife sọlụ gị onye nwere ego mebe ife sọlịa. melụbụ ife sọlụ gị onye nwere ego na-eme ife sọlịa. Ezechimeremeze mebe ife sọlụ gị onye nwere ego na-eme ife sọlịa. Ezechimeremeze Chibuzelari Philip Okeke n'ọbịa bụ straika ndị egwu ọma, straika nke ndị egwu ọma ji aganụ. ọkpa gị chaa atọkwanya na jesi. ọkpa gị chaa agbakwanya rọf maka na ịnwa anwa agba ya rọf nwanne. egbu ofe awụ n'isi gị ịgba ya rọfụ. egbu ofe awụ n'isi gị gba ya rọfụ. egbu ofe awụ n'isi gị ido ya na jesi. egbu ofe awụ n'isi gị do ya na jesi. egbu ofe awụ n'isi gị. Ezechimeremeze ekpere ogologo ndụ ka m na-ekpelụ gị. Ife memeneta gị n'elu ụwa olu ugbosi njọ bụ na ụkwa m abụghị ilo. Onye si na gị bụ ife dịlị ya anyị ka oge ji zelu mmiri n'elu ụwa nụ. Ezechimeremeze Odogwu tupu ji gozie egwu ọma mebe nkechi ikpealụ gị rapụ ndị asịrị ka fa kọbazie elu na ndị asịrị akọsigonu na ndị na-akọ kịta bụ asịrị emelụ nkọfọ ka unu na-akọzi mana Ezechimeremeze aja akọ asịrị emelụ nkọfọ n'elu ụwa. Ife na-eme ka ụmụ ụwa mata bụ na enwelu 3 categories of people in this life: those that make things happen and those that talk over the things and those that look over things. Ajụjụ obere agụ nọsịra nwa egbu ọma na-ajụ gị bụ na yesi the category belong. Iso na ndị bụ na ife na-eme, iso na ndị lukuluku, iso na ndị tọkụtọkụ, ya bụ ndị asịrị enwe ụgwọ ọrụ ọfa ka iso ka mmalụ.
Ezechimeremeze is a man of action. O take action obodo agbaba aghala maka na ndị oyibo na-asị na action speak louder than voice. Is a man of action. O take action. Obodo agbaba yala yala. O take action. Obodo agbaba yala yala. O take action. Obodo agbaba yala yala. Obodo agbaba yala yala. Ezechimeremeze mmele ọga gị gaba na nke ị na-eme n'anya na-afụ ya nụ. Mmele ọga gị gaba na nke ị na-eme n'anya na-afụ ya nụ. Ezechimeremeze mmele ọga gị gaba oju na-eme ọgọ o jikwu moto eme ọgọ. Enwere m olileanya na nke mụ na-abịa. Ezechimeremeze mere ọgọ gị gaba na eme agadi afụ njanụ ome agadi emeji akpati Ezechimeremeze alibezive enwere obi wee kpeli ya na ndị na-ekpero na fa mesịrị ikpelunu na fa ejighị obi kpeluo n'elu ụwa na-enwelu nke ị na-eme. Eburu m amụma na mbụ wee si na o ji epu ugonu ụfọdụ echezie na ọba akụkọ na-egwu n'elu ụwa nụ. Ndị na-ekpere kpetagonu na ya bụ o ji pụrụ epu n'egwu ọma. Onye Chukwu zitelu ndị egwu ọma mezie ya ndị egwu ọma mere ọgọ gị gaba ege na asịrị nwanne egekwana ife ọnụ ga-ekwunu n'ime mmemme njọ n'ọnụ ga-ekwulili ekele ọnụ okwugo okwunu ime mmemme njọ n'ọnụ ga-ekwu okwu n'elu ụwa nụ. Ife na-eme ka ị malụ n'ilo na-asị dịbalụ gbogbo onye ọbụla na-enwero ndị iro n'elu ụwa na onwe ya dị nso. Rapụ ndị iro kafa mebe n'elu ụwa nụ na adị afụ dike n'anya nụ na dike eriri arịrị obiri naanị ya. N'ibe fa na-eme bụ na nkịtị nụ n'aka Chukwu dịghịla arụ nwanne n'ọlụ Chukwu ka ị na-alụ. Onye na-arọwa eze anya nkili ka ị na-ekili nwa eze nụ okwute nwa eze n'elu ụwa nụ otuto ka ị na-eto nwa eze ka ị malụ okilikili ka a na-agba ukwu ose na-adị ali ose elu n'elu ụwa mba na-abala agụ eziokwu na ọ bụ na nkịtị n'anya fụrụ agụ na ọ ga-agba ọsọ anya fụrụ agụ na ọ ga-agba ọsọ. Ezechimeremeze hapụ ndị ụwa ka fafubenu. Ezechimeremeze kenelu m mama Ezinne Mabel nwanyị nzu Philip Okeke di malụ nwanyị ọma di malụ the first. Ezinne n'ịgadị ntuli akụ nwa gị n'elu ụwa n'ịga-akala anyị nka. Ezinne afọ mụrụ Odogwu Ezinne n'ịgadị kenelu m lọlọ gị lọlọ Catherine Okeke nwanyị ọma nwanyị ma ka esi alụ di n'elu ụwa. Ugosi mba nwanyị ọma
eji malụ nwanyị ọma nwanyị nwere ugwu ebe dị nọ Odogwu bụ odogwu ibulu odogwu gosi fiji bulu odogwu Odogwu bụ odogwu ibulu odogwu gosi fiji bulu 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 odogwu Ezechimeremeze Ọnamifo bulu odogwu Ezechimeremeze Ọnamifo bulu odogwu alụsị ego na Dallas Ọnamifo bulu odogwu alụsị ego bụ Igbo niile Ọnamifo bulu odogwu alụsị ego na-egbu ọma Ọnamifo bulu odogwu ife nke ndị egwu ọma Ọnamifo bulu odogwu Ezechimeremeze Ọnamifo bulu odogwu